Ndebe anyị ekelekwa m unu. Aha m bụ Vicar. Ọ bụ m bụ onye ndu na onye isi na onye chọpụtara IGBO Ruo Ulo dịka ndị bekee na-ekwu founder of IGBO Ruo Ulo. Ahụgo m na the battle line has been drawn n'etiti anyị na the fake IGBO Ruo Ulo na original IGBO Ruo Ulo. Bitu m abịa na-ekwu ihe ndị nna chukwu na chọrọ onye ọbụla na-ege ihe onyonyo chute na abalị na 20th of March bụ my birthday, and all that birthday ka m mụpụtara IGBO Ruo Ulo mgbe celebrate my birthday last year. Ihe m wepụtara ndị Igbo bụ IGBO Ruo Ulo. That is my birthday gift. Achọrọ m ka unu lee ihe onyonyo ọnụ na-ahụ ihe edemede anọ na onyonyo ọma. Ihe a bụ mgbe the first meeting I mere gbasara IGBO Ruo Ulo kpebie na aha ya ga-aza IGBO Ruo Ulo. Mana enwere ihe onyonyo onye ke si ya bụ onye original owner of IGBO Ruo Ulo o mere, n'ihi na emere m ihe onyonyo wee kwuo na ekpughere m n'ebe gangri up megide Governor of Abia State n'ihe ọ na-arụ. M sị na ana m ahụ aka ndị gọvanọ ndị otu ya aka ha nọ n'ibu ya agha. Say let nothing happen to him. Video ahụ gara viral. Ndị otu nke onye asị na ya wụ onye original IGBO Ruo Ulo wee gụọ ya sị na ndị blọga buru ya sị IGBO Ruo Ulo President General IGBO Ruo Ulo gives warning to governor. Ya eme video na ọwụkwa ya nwapụrụ na onye si ya na Amerịka ọgbọ ha aha m. Ọ bụrụ na ụjọ a na-atụ something ọhịa mere jika dara gị ọ na-atụ ọgbọ ha aha m. Ọ ga-etinye ihe onyonyo mpụ aha m ka m wee ka hapụ ikwu ihe ọbụla. Ọkpọ ha aha m ya sị na ihe m tụrụ m asị na onweghị nsogbu na-apụta etiti gọvanọ na ibe ya. Ma na-ajụ ọ na-erespond to ihe ọhụ m hụrụ as what? Bụrụ obi ụtọ m ugbu a na n'ime vidio ahụ ekwuru m na a ga-ebu otu agha, ndị Fulani ga-ebu ya agha gbasara n'ọkpa nka. To Ghana today, the news is everywhere that ndị Fulani si na no more oge develop n'ọkpa nka. Ma gwa unu na that video that na from that particular ibu agha ndị Fulani aka ndị ụfọdụ ga-anọ ya on the throne iji kwado ya ka e distract ya hapụ ịrụ ọrụ na ekwuru na video. So mee wee kwuo ya otu a ka o bidola ozugbo ka a na-ebu amụma ya na ndị Fulani apụtala ugbu a wee sị na gọvanọ oti agaghị develop n'ọkpa a na-ebu ya agha. Gewa ntị ụnụ ga na-ahụ ka ihe ndị ahụ kwuru ga na-eme. Mana nwoke m apụtara sị na anyị na-akọ yawu yawu ma ọ bụghị mmiri niile sokwara na ka a na-echepụta ihe. Ọwụ nkịta niile gboro ọja ka na mmadụ ga-agbawa ọsọ ọwụ ekuke gba ọja ruo uwe gị gbawa ọsọ ma na-enwe ihe. Mana ihe ndị na-eme dị ihe onyonyo abụọ mkpebi ekpebiri na anyị ga-eji Fidelity Bank emepe akaụntụ. Ọ gara emepe akaụntụ na Fidelity Bank with IGBO Ruo Ulo Industry, IGBO Ruo Ulo Real Estate Nigeria Limited. So ogo onye hụrụ Nigeria Limited account na-akwụnye 5,000 eriele gị. Nke tụrụ m n'anya wee kpuche ndị ahụ ha high chief, ndị ahụ ha prọfesọ ka prọfesọ inyo aha gị nọ na somebody dere na ya na-eche echiche ihe ọma nye ndị Igbo nye gị akaụntụ nọmba bụ Nigeria Limited. Ejukwara onwe gị kedu ndị bụ BOT member of this particular group ya fọmụ ihe with ndị real estate company zawa IGBO Ruo Ulo kama ọ ga-ahapụ mee operators real estate ya na anụ na ego na ụnụ ga-akwụ 5,000 naira eji enye unu land allocation. Na Nigeria ka mmadụ ji 5,000 enweta ala ya sọ registration iji mee land allocate. Mana ji that land ọ free ọcha ka a ga-enye gị ka ọ ga-ekwenye 5,000 ị ga-aga na-akwụ instrumental payment. There are many land ịchọ instrumental payment we give you o juru eju. Mana ya gang up ya na ndị otu ya ndị fọmụrụ that particular estate company
We know what they are doing. Man, actually, we have time for him. So, India, I do for that. Getting cable original IGBO Ruo Ulo. Now, it's 5,000 about so much camera. Each other man can read the game, Mara. Ego slang him by me for IGBO Ruo Ulo. I will go the illegal can again. Organ register a certificate of CAC, yeah, on Atara. Oduranya now public limited liability company or whatever they call it. Here we limited company. Here was the business venture. Mankani organization with focus, direction, and we are heading to it. We are non-profit making organization. We are non-profit making. Our dream is to make Ali become the Catalonia or the Silicon Valley of Africa. That is our prayer and our target, our vision. And I be the but I say continue that. Mana in my yobola dem request to God. The Bible could say Job chapter 1 verse 6. Mumu chineke about the request sabatani me. Request sabatani me. Mana ebe m na-emere ndị oge eri. Mana ihe njem ihe onye a o de ho ya ri gị mugo na ndị origoro eru ọ gbasara gị ọ ka ga-erikwa unu mmụọ. Ma ihe njire me video na ọ sị na ya wụ original IGBO Ruo Ulo. Ọ sị na ya wụ original IGBO Ruo Ulo. Ọ wụ na file na ya wụ original IGBO Ruo Ulo. Ya ga further wepụta evidence mere ji wee Ruo Ulo. A ma ewepụta ID card ọ submitted to us bụ IG sike tinye aha ya na BOT. O nyere ID card nye anyị submit passport ya, IG data ya, IG address ya. So ya wepụtakwana nke mụnwa ji wee submit ye na nke ya ka m ji wee zuo part of him. Ma ọ na-enwe ihe dị otu a ya kodo dan na ya gbarụkwana ọgwụ ya ṅụọ. Aga m etinye ihe onye ya na vidio m ọbụla dị na aka make him popular. I cannot make him popular. I'm watching my words. I want to be mature and cordial because the battle I have been drawn. And here on our show, when all the Igbo Ilara, na make so battle be use ofonye conduction our good dream and when from Igbo. This my birthday now, Bogo now. And I give visit in the prison. Umaka and their list more than 12 young men. Any the charge go ha mana ego no ha ji ha ku fine ndabere fine when you got 70 the list was 70 80 100 it is endless. There are two here and there other pulling out fine ke the reason ka agawa mana ihe ji ha na prison na that those kind of amount of money. So man I onye obula I ga ihe onyonya aga me ma nzakwana ga agbakwa na obara go aka ọwụrụ ofu onye ka m ga-emegbu mana ọ dị support I will get member na abụọ. Ewu ama arịkwa ndị executive ọwụ na meta ha n'obi ka anyị ike were ego na akpa IGBO Ruo Ulo ka anyị adịkwa one more person ọ ihe obi na-agụchi m ya bụ ike ya bụ ihe anyị na plan ndị IGBO Ruo Ulo nke anyị na-efu IGBO Ruo Ulo ọwụ gị bịa na ndị mmadụ ego 5,000 mmadụ na-emekwa ihere n'ọnọdụ ihe isi ike gị na-anapụ ego owu na ije na ya ga-eleta ndị mmadụ biko ndị mara were kwana na nke awayọ mfu ụfọdụ akpa karịala ndị ọnya akpa eji ezu were na nwayọ isi na iwe original IGBO Ruo Ulo bịa soro m ka anyị gaa napụta ndị mmadụ na prison. Ị ga-ahụ ma unu ga-ahụ vidio a ga-eme kpọpụtara anyị ụmụaka ndị ha ga-ekelekwa ndị niile tụrụ ego a si unu ha ga-eme my team will go my immediate team ga-aga na the video prison yard nke Owerri to be precise ga-akpọpụta this people the prison yard ka mkpọpụ ọrụ na ebe anyị ga-aga ime. After nke maybe next year I got another prison for another state n'ala Igbo. So sonye na anyị na original IGBO Ruo Ulo. I am the founder. Any day ọ ga-eme video si na ya founder of IGBO Ruo Ulo edozi ala Igbo ọ ga-eda proof for me. Osla na original. Anybody can ask me original IGBO Ruo Ulo Estate Limited. But more original IGBO Ruo Ulo edozi ala Igbo. Udinye ịhụnanya maka ndị Igbo. Organization na-eme ka develop ala Igbo. Ọwụ organization na-eri estate. So onye ọbụla get quite clear. But also na ya the founder IGBO Ruo Ulo edozi ala Igbo nke na plan for develop ala Igbo. He will come and prove it. Nke a ga-abụgori the first episode of this particular battle line that have been drawn.
I'm just watching my words based on advice my lawyers nyere. Mana I get it somewhere. I should condemn man. If you're gonna account you are your own. And for now, we are no longer taking registration. The registration suspended. I think what happened, I want to our data from a bag with your ID card up go. Our laptop up go. The office sign now and actually make a degree so that we can use it and give administration character. I get printed on the ID card. Only of them when I put the barcode, 18 and scan, get your name and the picture. All actually standard quality. So I want to reach Sonia, when it's one number of the Ganaka. But don't check a child. But on your Maria, on your Hurena, on your man on one day, where a guy required a good pedal. Can call it a call joy for us for number. Or Gahopatara. Like condemn again, more. I don't like threatening anybody. I don't like making promises that I won't fulfill. IGBO Ruo Ulo edoziala Igbo. IGBO Ruo Ulo n'udo n'ịhụnanya. Ala Igbo adị mma. Ọmụ bụ Bishop Sam Eze, onye odeakwụkwọ National nke IGBO Ruo Ulo Udo n'Ịhụnanya Development Union. Ọ dị mkpa ka anyị kwuo okwu a ugbu a suspend ihe ọbụla banyere ịkwụnye ụgwọ maọbụ nke registration ma ụgwọ ọbụla dị iche iche n'aha IGBO Ruo Ulo, n'ihi na ị na-anya na vidio ị ga-ahụ na o nwere anọda IGBO Ruo Ulo ejisara IGBO Ruo Ulo Development Estate and Property Limited. Nke a bụ limited liability company mmadụ rejistara were aha IGBO Ruo Ulo tie na ya ka enwe ike ji ya na-edeceive ndị mmadụ. Already agwara ndị mmadụ ka ha na-atụ 5,000 ị na-akwụ ụgwọ ala nwantị ebe ha nwedagasịrị ala gọọmenti ga-enye ha ala. Biko ka a mara na ọwụhụ original IGBO Ruo Ulo wee ihe a. Anyị naghị ana ndị mmadụ ego inye ha ala anywhere. Anyị naghị eke ala ekesi ndị mmadụ ga-werewe ala ụgwọ ala. Mba, onye ọbụla na-atụ ego n'aha original IGBO Ruo Ulo, biko kwụsị ụgwọ ọbụla a na-atụ. Anyị agbachikwanụ nkịtị. Atụmatụ anyị bụ ka a kpọtụrụ ọhaneze ndị Igbo mee ka ha mara na aka enwe abatago na ngịga. Onwe ha nwere ike ime ka egbochie okwu hapụ ịgawa elu ma ịgawa kọtụ, ka ha nwee ike nye aka mee ya, ka ha hapụ iji ihe deceive ndị mmadụ ma onye IGBO Ruo Ulo nwere good intention maka ọdịmma ndị Igbo ahụ ọjọọ. N'ihi ya ka onye isi anyị bụ Vicar na ndị isi National Executive ji wee sị ka anyị mee okwu adreesị IGBO Ruo Ulo edoziala Igbo. IGBO Ruo Ulo udo na ịhụnanya. Olisa do ịhụnanya gị ka m na-arịọ.